afternoon. Good evening. For interview, Kebere Church. Interview. I got away phone and I get to talk lazo. Before get lazo, come and hear all I'm back up and social media didn't get you. Hey. To a phone and I get to talk lazo. Am I here with those phone now? Like, give you talk Larabazo, Chidekabago, cookie with phone, you would have no big here. But I would have phone, he would have no big cake of Pamanano now. After a minute, I to the call. The way phone now, phone now, cross threat. Jesus is Lord. The Rossana. Tono, get Protila Cabago Cotono, Yaka Jumbo. The Rossana. Cross threat, cross front of Mamaka, Musumaka, could be opposition. Where Vasebia? Where else of the Matchmaking Cabago? The Rossana. Oswulo. Take a walking in there. Yeah, they here walking it. What Pakalu Pugi cross threat? Come. What is this thing for us? Only here, I hold it like this. Tire. Here walking it. I'm asking you. Hey, Paul, what tele call Harbour. A patahabu kunotele. Yes, sir. A paheni na gadine meshicha. Okay, come juga. Sir? Gadina boba. Ye meshicha. We talk on the Chile Cabagoko. Again. Choma Chamonia. Lawrence. Chamonia. Lawrence. Therefore, 26. Ijumole. None. This hotel, this Ukuno Televu. It's not her book if Ukotele. Ukotele, na from Elengish, what they are from Millimpage Commander. Both parts. Nanke mommy, Nanke dad. Join together. The Keraman, they are what How we charia? okay, family of Uku Otele. Uku na Otele. If you laugh here, you go down here. Don't joke with me, I'm not joking here. If I hear you, be focused and be serious. The way for Nani who of ma. The way for Nani who of ma. The way Ani who go cha. Kabura hotaya taya bianga bia takushire meze. Igarola kwa mahadu. Yes, sir. Elola kwa mahadu megara. Federal University, Lafia. Gene ke egro. Accounting. Kushoku ike. Accounting. Gene ke naro. Nire akwa. Kebishna wachai. Owerri. Iwonye ebe. Abia State. Ebe na abia. Arochukwu. Ebe na Arochukwu. Ihe Chowa. Ebe na ihe chowa. Umuchiakum. Nege na nagodendo. Yes, sir. Ineme wine na wine. Mba. Ebologo shimbo. Mba. Iwonye ashara. Mba. If you laugh here, if you okay, tap na mama pomporo mo ko mi kega pompo. E church here me less ya. If you laugh here, me get a woman ike manoko. Praga beta ko shimeza.
come on, your child hit out on a man again in Katabutobabu. Can you name it? I say get them young, can you name it? When Gabriel is sharp again now. Gabro laps no tele bubasa tanga dine. No every place egg sharp hadine. Oh, fought me now. Oh, Damn fought you, I won't fought to her. I won't fought to get younger beata coach me say. Maybe my won't fought to lay hit that chicken much here. Bishop, I got me go away. Don't laugh here. I guess he gave one don't laugh here. Abo bi kebe. Ikebo Otele, ikebo. E balance na ahụ gị mbụ. Mba. Inyo na mamịrị na ahụ gị mbụ. Mgbe m nọ secondary school. Ga egbere mamịrị bakasị onwe gị na ahụ. Okay. Ọba mamịrị. Ije efenti. My daddy m chọrọ ịpịa m ihe. Ga efenti. Okay. Nwa agbọghọbịa ji anara fenti. A ga-eke ya ihe. Ọgbanje adịghị. Mba. Imbeside ọ nọ n'ụlọ unu. Mba o. Onye goof ọ nọ na family nne gị na nna gị. Mba. Nne gị na nna gị ha ji alụ ọgụ. Mba. Gị na nwoke nọrọ eji anya ahụ. Gị na mpa gị ọ nọrọla with you people ya anya ahụ gụ n'ụlọ. Mba. Iko ji akọ gị ụkọ. Sometimes. Ike akọmaghị. Agbọghọbịa bụ infection agagharị ya. Emege ga lab. Ga-ego ụlọ ọgwụ sị dọkịta na m si ya treat ego nna. Achọm da touch here. Achọm da touch here. O kwesịrị ịkọ gị. Ihe uru cover everywhere. Emege go ụlọ ọgwụ sị treat ego no. Yes, sir. Ị n'ụlọ ụta ga-ekopụ. Mba o. Ụtụtụ ike otole. Mba. Kebishna watch m. Owerri. Ụmụ nwoke ole trala gị. Amamu. Ị na-agụtali ya ọnụ. Okay. Otele. Ụmụ nwoke ka nke oriri a na-agụtalizi ọnụ. Eriwe gị eji anyụ. Mba o. Eji anyụ. N'ihe a niile ịpa. Onye mere na ike ga-eji na-akọ n'ụgọkọ na. Enweghị ihe na-adọsị ịnọrọta eriwe gị atawa gị dọọ ga-ese ka enyụpụta something. Oge ka njụwa gị bụ ịtakochibezi ji anyụpụta tụsọ ifu nwa aja enwe nke na-ewepụta. Mba. Ma asụ mmiri enwe nke ga-esi nga ahụ gbapụta nnọọ. Ericha gị nnọọ gị nga niile emechi gị alakpo. Di ọgụ gị ka ọgụ ahụ gị. Agụga. Be serious. Nsegere. You shouldn't be serious. Tele Rossana. Hey, wogene. Chere doma ya n'ala iwe gị. Tele Rossana. Basani yeke tina kabagoko. O di mmadụ gị na-eba bathroom na big bucket segesa ahụ. Ara ga-eji aka ya kwọwa gị mmiri n'ahụ. O di mmadụ gị na-eba bathroom na gị sarụ. Ara ga-amụ ihe isi na bucket tinye aka nga ahụ nkuru mmiri akwụwa gị n'ahụ. Branga be makasịrị manya ọgwụ ihe arụ. Nwatakịrị ogbede dị ka gịlị kwadụ ihe ị gara aga buru nga. Ọ bara uru inye nwe gị kọpụ sị gị were kwọwa mmiri n'ahụ.
Get body here. Damn you. Furana bush baby, Bianca, Bianca, and Bob saw we had Onyamara. As a Malay young man, family. Oh, mommy, where? So, when come Hey, follow them. when I catch it here now, but they can't. When I catch it, this is like a bagoko. Them you, the lady with their close to screaming, Masaki Kuchakato. Well, Pacana put it like a bagoko. Look at it, look at it. I cannot get boogie this yellow. What I can look for it. I will follow me. Lasso, go back. The way for Laya, like Ace, Didara Haka Kofaya. Go back. Tornazo. Lewanya front. Whatever Vasebia. Eya Ace, the manga camera no Chile Kabagoko. Gahonga camera no Wabingo. Okay, man, how will Emre back up and you have what do Ngani room a wagon taff? Ngani room a wagon taff, you can't. Mema, that would have phone, okay? Iwe jewe gari somma. Ewe maliwe repa. Ore somma. Ore ma. I come that touch from you. When Hebasagi with him. When Hebasagi with him. Capuran and Debu back, Hobianca, Piapian, and Bam, see with them with Mother Summer. It's therefore bring here. And I'm 22. Tell Rossana. It's not 22, but I hear rock who can do too. Huh? I want rapid growth na family line. Rapid growth, let you run copy manifest. Mommy Murana, Ewana mommy himself. He got it. Damn you, Chile Cabagoko. Bulong. Peace. Ahi bugi Chile Cabagoko. Chimarama. Chemaramonia. Nga Kodi. What a phone out when you get the phone, Nana, my bingo. When you're ready, the way any who bring it close to your face, Chileke Bug. Pranga, just producer got me a conga. Go, but I guess I'm fattering, and producer, sorry, like Yella Nunu. Chairman, I'm from family of Ngandi Wara family. You want your bed? How my already? A bed no way. How my Olakon Dama. A bed no laqua. Olakon Dama. A bed and dama. Umekwa. Arango Shrika. Otabela o shirikewe. Damn you and your bragger saw tapele. Your bragger saw tapele. Your bragger saw tapele. I said, damn you this girl. Damn you and your bragger saw tapele. Yem hungangana. A papa troop na gay sahuna. And I'm a can pocket now. Probably a quarter. Guess him not tapele. Him no gana hua. A papa troop na gay sahuna say, could me one hog. And I'm a can pocket the promenade. Braga begum saw tapele. My bingo. Umbiaga big one sort of it. I can't go by the active, Nana the active. Mara Udikim. Damn you. Come here, I got Buran and they got block crossing. Give Buran and they got Pentecostal. When you're ready. Aranja, I can advocate. What of me? I go out on you. Is a real Henry? Ewo. One boy, I married like 5 times. Jay pant.
Ụlọ ajime yila pant. Enwe m pant n'ụlọ. Ọgbọtọ. Ebere gị ugwu. Ụlọ ebe ugwu. Otele a na-achapụ, otele achapụ, a na-achapụ ihe ụtọ dị ya n'ime. Aka bra ị na-eyi n'ara ọ na-aha ka seatbelt moto. Ụlọ. Ọ na-aha ka seatbelt nwoke. Apa mara Asaba. Apa mara Asaba na. Onwe ihe meghe gị. Ịmasị ego iyi lanya ọ ya mere iji bịa nga na ga-esepụrụ idewe fon araghị ama isi ha. Masị kwesịrị ịsa anụ ọra ara bụ nwere aka seatbelt moto bara nga bịakwa m sọ ha ka ara nwaanyị Asaba. Masị anaghị kwesịrị ị na-eyuzu seatbelt moto a ga-eji anụrụ gị ya. Keep that your face straight. Keep it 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 straight. Ogoda na anaghị na-alọghị n'ahụ ị ga-agbalị ike wa ọsọ. Bara nga ejọ m sọ ebu anya ara anya Asaba. Ike ara. Ndị mpọ ṅụọlara mbụ. Ụlọ. Ụmụ bọbọ ṅụọla ya. Ụmụ okorobịa ṅụrụ ya aṅụ. Ụmụ okorobịa nwụọla ya. Ụmụ okorobịa rịkwa ha o. Naanị mmadụ 6. Ṅụrụla gị ara. Ara ahụ ụtọ nwere nipụ. O nwere nipụ na. O nwere nipụ. Nke gị ọ nọ saịdị a. Ọ nọ n'akụkụ nga ka ọ bịa nụ. Nipụ nọ n'ihu. Ọ nọ n'ihu. Ọ kụrụla akụrụ n'ihu. O zuole. Ije ezu oshi. Mba o. Nwa agbọghọbịa ha amara mma ha kpa ma bịa zumoshi. Dem yo onye gwara gị sị mara mma this girl. Onye gwara gị sị mara mma nwa bingo nwụrụ anwụ. Onye gwara gị sị mara mma. Onye gwara gị na mara mma Chineke agbaghị ọkụ. Onye gwara gị na mara mma. Ajimelo. Asị gị dem you Chineke egbuo gị. Kara ga bụrụ ara ha ka taya igwe ụmụaka ka ịbịa nga bịa gwa m sị mara mma. Gama bụrụ ara ha ka taya igwe taya baro. Taya wibaro gị bịa nga bịa gwa m sị mara mma. Agwara gị na ọ ya mere gị mara mma Chineke egbuo gị. Branca big one say mama. Them you. Tiring kata mono ten. Ebranga big one say mama. Bishop mo. Them you church here bring you down. If you laugh here bring you down. We hum kata vrana we hum kan kata mono la mo horo chigen kata omara. Branga big one say mama. I beg you so no one can get me cover. Branga beg one say mama. Them you. Where body order let hit I smell good though. I say them you really good. Them you. Being where her body order gas roll perfume abala. Ish go long he just got roll and as well perfume. Wow. I mean, this girl. Miranoff, Taganara. Mbao. It was Palang Mba. I told you me before. Upon the Pama. Or my melam homo now. The Pama, this girl, you could go long with Papero. Upon the Pama, Chilekabago, Koyamado, Sisitrala. Give me one sap, I'm one of them when we take relay in. Upon one of the Pama Chileke. Yes. Orma. Ebala Polambo. Olo. Legana got endo. Umunegodole. Umunem I say I'm to Arake last born. Mato letra like
6 people try. Get a cane now. I do my skincare, and I do aga from school. A back in Aga school. Polytechnic naked. Get a cake. I know mention this one. Get a cake. I guess I may not hit any. Get a cake. Wa bingo. Okay. Sorry, mass communication. What is mass communication? It's a what is mass communication, Ikara? Mass communication is in form of journalism. It's journalism. So journalism is news broadcasters, people that read news and all that. So that's mass communication. Ikara. Now, Mare. The full meaning of mass communication. We all go to school. They tag a jano, tag a jano now, tell a tag. I did him how? I did him. I'm gonna hire. Madu si sa gina hire. Hajanya go mata child. But I grew here in Mego. If they joke about attacking without. I did you quote each of his job. We get when I gave me test. I am our body this thing. Norotunga. If you are not staying one place, I bring you time here. Ijanyo matawage. Ajimanyo. Again, you learn wineti. Baby, I'm coming. Boo. Hey. One boy be a war. After we are poor. All of our ya go the baby. Baby, I'm coming. Baby, I'm coming. Genotype of AX. blood group okay? O positive. Or ya phone number. 09091 26 20 1470. Lanya. Maybe I'm gonna church na maybe to here. Don't come here giving me she smiling face here. Branga vurishi Jericho beta kushrimeze. Braga senga area nga wo potre akoko. Be parishi no parishi Jericho no koprela. Hamburger bianca. Yeah, ana m eso gị but ihe a Amwa ke beranga begere ya. Amwa ke beranga begere lanya. Atom that touch you take kwari hu adapter. Atom that touch from you here. Amwa ke beranga begere ya. This man is here bro. Amwa ke beranga begere ya. Iwe wela gị. Not all the no we who adapter bianga biagwagam ya. Yam boge bianga chile kabagoko. Ana m efolo gị but ihe a for interview. ahụ mbụ m ịgbagota for your interview. The way for Nana like a pilot of last. Where do I keep this phone now? Tell Rossana. Hey, you're young cookie. Then you, damn you, Bragabe Takoshimese. On young cookie. Oh, come in with a bow leg. You want to quite that game. They say me a bow leg. Yes, if you laugh here, maybe talk here, Chileka Bagoko. If you laugh here, you go down. Look at. On your go post, okay. Away go post, so me pay me performa. Let him go post. Look at it. He may she go, lose that leg, open it, we what? I'll get you out here, maybe told you. Look at. Yeah, that's so corona la no yita shock moto. Branga beta koshiri beza.
Let Akagi no Kuga the no. Akagi no Kuga the no. Guy he call like this going up Habaro. Oga, you join this interview. You don't want this interview. Oh, Aquamti. Oh, Aquamti. Eti Aqua did Damn do that. you, which apa. Let on ala knock and get a pity bull. Get out of this place. Look at. I can't get him no two for my. You want I can boo. Ma. Oshina Aquamti. Oshina Aquamti. Kuakwa. I don't care when they are phone. You think I'm joking here with you? Ebala Rambo. I do am Ebala Rambo. Let him short Mbanam. Oh, we had then I want to much. Gele come back again before I will go post okay. Braga be come so hand them now. Ke ko kwaka no ko ye na papa ro bianga bia kwam so him na kwa. We takaga hu we takaga hu we takaga we takaga hu we takaga hu. Wanye taga no wa ga de mega enjoy. Ko ga bia no bia no ta. Bam bi ge ji pagide wanye ye kwete. Bro ko playa bianga bia kwam so him na gbe. Paka kwa no mge mma nwoke. Damn you, Chileka Bagoko, damn you. Ekonyema, John na Ekonyema, comment. take para John pity bull on Ketagebia Gabegam Sekama. na comment section. I can give mma nwoke. Damn you, what trouble back. Damn you. Tiro Yamune los pan can take on Yamma. Branga Beta Koshimez, Ekonyema. Yahunga smile like him. I get a see shamo them. Only call like vitamin A. Branga Begam Sekam. I sang damn you. Damn you. Ọkara aka nwanne. Amara m mma ruo na mgbada. Ọkara aka. Aha ga wogene. Ha mbụ Ikechukwu. Ikechukwu onye. Akwara ndụ. Ha? Akwara ndụ. Ikechukwu akwara ndụ. Onye okwu adaka enwe. Dọrọ ire n'ala. Ka igwe Etoro m ogologo adọnye n'ala. Asa gị damn you kwugbolo onwe gị this boy. Kwugbolo onwe gị. Tekpara ahụrụ ọtụwaịla bịa gwighe n'ala gị bịa gwa m si tụrụ ogwe ogologo. Na ama amaghị opule gị ụzọ mmụọ. Bịara ga bịa gwa m si tụrụ ogologo. Ị mụọla nwa? Mba. Look at. Ị bịa nga tewa aka amụrụ ka ị nwere ezigbo amụ. Mụ be nwa. Ị dafọ ole? Adị m 30. Look at. Ebirigi amụchala nwa. Dewe tụmụ mana ụlọ ma somewhere. Ịmụ be nwa ị na-aṅụ na ewu fine boy. Let him ready fine boy. Chileke agbaghị ọkụ. Nwa inwe is all about passing book. SM go to them you Chileke agbaghị ọkụ. Imeko lere gị SM go to Chileke agbaghị ọkụ wa bingo. Braga be come say. I sing it them you. No na no look what is it pro na no ka betoso la ka butiana. I sing it them you. Ka m gwa gị my height. I sing it them you. I sing it them you. Mube nwa ge bia nga nyeshe. Mube nwa ke biri ore mube nwa. Na mama prostrate me. Branga be gwa se ka mama. Dai ho mega fan ba ara tagire mkuoka. Gaza me putira araga. Mkuoka ga me putira araga. Enya. Emi putada tire again mrasi wo obontu. Chileke agba go mkuoka ga me putira araga. You want your back? Amonye Isiala ngwa. Ebe ni Isiala ngwa. Amonye Umuala Nsulu in Isiala ngwa North Local Government.
Ekugi jedi. No. Amaki were English abuga. Mba nna m. Ekporom gene nna. Ama wenye wo nna. Bishop Nwaba before. Mba. Don't ever get bomb nna again. After all, okum the threat. Chileka bagoko. Don't ever get bomb nna again. Ni hunaka makam when makam de konya pagabaro. Ma bingi dranga be bomb nna. Akam the straight. Them you. Ka mejere coin ishe mu be mu imege pamen. Le bo de no ka won krobia yi gedo. I said damn you. Yes. Remove that thing from your head. Remove that thing. Ijanyo kenshe. Pardon? I'm more case English. I'm more case. And Ijanyo kenshe. No, mba. Look what the Ijanyo she. Don't be Ijanyo she. What more teach Ijanyo she? Ana manya won't kinyo I said kenshi. damn you. Nye na anyo aho kenshe. Bam be Ijanyo kenshe. Rangi itigirim pardon. Ibi omere. Ibi odege. Mba. Go dish not watching. I'm na UK. Get a canoa. I'm a nurse. It was gonna. A nurse. And ya get the one else the but chile cabag okay. Get a canoa. I'm a nurse. Kepianga sabamire and nest. I said get them you, here. With the man who not get Ganano department and Dara. Balarambo. Magan Pagodendo. Munega diola. I deny. Teleros. More last born. Ese again no diola. I deny more toronkin but miles more last. I'm second to the last. Mago jebu bello maka. When Maggie jebu bello maka. There ya mo cha 9. Even if who would I myself, okay, I will 10. Telerozana. Family, community. Balajamu. Ngam ha abagono majam. Damn you, a master one and then about Hajam, Kenamo Bemonia, Mammy, when I jam. A balajam, get some geha. Abago majam. You need the rehon here. Oh, God, don't give me headache here. Come to get what to give your master. A balajam, this boy. Abagom. Unajam. Ajamu, you're Ajam, Keta Conken. Ajam, normal ajam. I want to imagine. So normal ajam. Ajede normal. Ijeshush. No, when you do time. I'm going to shush. I mean, it's Adam. I didn't tell him about a little man. Elangishamu. Pardon? Elangishamu. I guess pardon. I'm about to now. I'm about to at least. Ile size. I'm about to. Rossana. Buyaga Haruta. It's our taka. Buyaga Haruka. Obuamo Yota. Eh? Yeah. Nisi biade again. I will give you.
Ị ga-like ya When ma ịhụ ya. eh? No. Ị ga-like ya ma ịhụ ya. Them you want being got the Japan to this boy. Want being given them you. Onye tue nwoke bi Chineke gbakpa goko. Ibranga big bam singa like him. Want being gone one. Onye ga like ya.